Akwụkwọ nke abụọ nke Samuel isi nke 15. O ruo mgbe nke a gasịrị na Absalọm doziri onwe ya ụgbọala na ịnyịnya na ọgụ ndị ikom 210 ndị na-agba ọsọ n'ihu ya. Absalọm wee bilie n'isi ụtụtụ guzo n'akụkụ ụzọ ọnụ ụzọ ámá. O ruo mgbe nwoke ọbụla nwere okwu nke gere eze ntị ka o wee kpee ya. Na Absalọm kpọrọ ya sị, olee obodo gị onwe gị si bịa? Ọ sị, otu n'ime ebo Izrel ka ohu gị si bịa. Absalọm wee sị ya, lee, okwu gị niile dị mma, zikwa ezi, ma ọ dịghị onye na-ege gị ntị site n'ebe eze nọ. Absalọm wee sị, onye ga-edo m onye ikpe n'ala nke a, ka nwoke ọbụla nke nwere okwu ma ọ bụ ikpe wee bịakwute m wee kpọọ ya onye ezi omume. O ruo mgbe nwoke ọbụla bịaruru ya nso ịkpọ isi ala nye ya, na ọ setịrị aka ya jide ya sụtụtụ ya ọnụ. Absalọm wee mere Izrel niile dịka okwu a si dị, bụ ndị bịakwutere eze ka ekpee ha ikpe. Absalọm wee zuru obi ndị ikom Izrel n'ohi. O ruo n'ọgwụgwụ afọ 2, na Absalọm sịrị eze, biko ka m jee kwụghachikwa nkwa m nke m kwere Jehova n'ime Hebrọn, n'ihi na ohu gị kwere nkwa mgbe o biri na Geshua n'ime Siria sị, ọ bụrụ na Jehova emee ka m laghachi na Jerusalem n'ezie, m ga-efekwa Jehova ofufe. Eze wee sị ya, jee n'udo, wee bilie jeruo Hebrọn. Absalọm wee ziga ndị nledo n'ebo niile nke Izrel sị, mgbe m nụrụ olu opi ike, unu ga-asịkwa, Absalọm bụ eze na Hebrọn. Ọgụ ndị ikom 10 wee si na Jerusalem soro Absalọm jee, bụ ndị a kpọrọ ha wee na-eje n'izu oke obi ha, ma lee, ha amaghị ihe ọbụla. Absalọm wee zipụ Ahitofel onye Gilo, bụ onye na-adụ David ọdụ n'obodo ya, bụ Gilo, mgbe ọ na-achụ àjà. Nkekọta ahụ wee dị ike. Ndị Izrel na-abakwa ụba na-eje n'ihu n'aka Absalọm onye na-egosi ihe wee bịakwute David sị, obi ndị ikom Izrel dị iso Absalọm n'azụ. David wee sị ndị ohi ya niile, ndị ya na ha nọ na Jerusalem, bilienụ ka anyị gbapụ, n'ihi na anyị enweghị mgbapụ n'ihu Absalọm. Meenụ ngwa ije, ka o wee ghara ime ngwa ruo anyị ahụ, mee ka ihe ọjọọ kwagide anyị, were ọnụ mma agha tigbuo obodo a. Ndị ohu eze wee sị eze, dịka ihe na-esi dị nke onye nwe bụ eze ga-ahọpụta, lee ndị ohu gị. Eze wee pụọ, ya na ụlọ ya niile ndị soro ya n'ụkwụ n'ụkwụ. Eze wee hapụ ndị inyom 10 bụ ndị iko ya nwanyị iche ụlọ. Eze wee pụọ, ya na ndị ya niile ndị soro ya n'ụkwụ n'ụkwụ, ha wee nọdụ na Bet-Meak. Ndị ohu ya niile wee na-agabiga n'akụkụ ya, ndị Keret niile, ndị Pelet niile, na ndị Gat niile, bụ ndị ikom na ọgụ 10 ndị siri na Gat bịa soro ya n'ụkwụ n'ụkwụ, na-agabigakwa n'ihu eze. Eze wee sị Tai, bụ onye Gat, n'ihi gịnị ka gị onwe gị na-esokwa anyị? Jee laghachi soro eze nọdụ, n'ihi na onye ala ọzọ ka ị bụ, onye hapụrụ ala ya ka ị bụkwa, laghachi n'ebe gị. Nye ahụrụ bụ ọbịbịa gị. Ọ bụ taa ka m ga-eme gị ka ị ṅagharịa n'iso anyị jee, n'ihi na mụ onwe m na-eje ebe mụ onwe m na-eje. Gị laghachi, meekwa ka ụmụnne gị laghachi, ka ebere na eziokwu dịnyere gị. Tai wee zaa eze sị, Jehova na-adị ndụ, onye nwe mbụ eze na-adịkwa ndụ. N'ezie, nọdụ n'ọnọdụ ebe onye nwe mbụ eze ga-anọ, ma ọ bụ ịnwụ ọnwụ ma ọ bụ ịdị ndụ. N'ezie, n'ebe ahụ ka ohu gị ga-anọkwa. David wee sị Tai, jee gabiga. Tai onye Gat wee gabiga, ya na ndị ikom ya niile na ụmụntakịrị niile nke dị n'aka ya. Ala ahụ niile na-akwa akwa n'oke olu. Ndị ahụ niile na-agabigakwa. Eze na-agabigakwa mmiri Kidron, na ndị ya niile na-agabigakwa n'ihu ụzọ ọzara. Ma lee, Zedọk bịakwara, ya na ndị Livayị niile na-ebu igbe ọgbụgba ndụ Chineke. Ha wee dọba igbe Chineke. Abiata wee rigo. Ruo mgbe ndị ahụ niile siri n'obodo gabigasịa, eze wee sị Zedọk, bughachi igbe Chineke n'obodo. Ọ bụrụ na ahụta m amara n'ihu Jehova, ọ ga-eweghachi m, mee ka m hụ ya n'ebe obibi ya. Ma ọ bụrụ na o si otu a, ihe ga-atọ ya ụtọ, lee m, ya mee m otu ọ dị mma n'anya ya. Eze wee sị Zedọk, bụ onye nchụaja, ọ bụ onye ọha ụzọ ka ị bụ, laghachi n'obodo n'udo. Unu na Ahimaaz nwa gị na Jonatan nwa Abiata bụ ụmụ unu abụọ. Leenụ, mụ onwe m ga na-anọgide na ngabiga mmiri nke ọzara ruo mgbe okwu ga-esi n'ebe unu nọ bịa igosi m ka ihe si dị. Zedọk na Abiata wee bughachi igbe Chineke na Jerusalem. Ha wee nọdụ n'ebe ahụ. Ma David na-arịgo na nrigo ugwu Oliv, na-arịgo
na-akwa akwa ekpuchikwara isi ya onwe ya na-ejekwa gbara ọkwa efu. Ndị niile ndị soro ya jee kpuchikwara nwoke ọbụla isi ya, ha wee na-arịgo na-akwa akwa. Otu onye wee gosi David sị, Ahitofel dị n'etiti ndị nkekọta ahụ ndị na-eso Absalom. David wee sị, biko Jehova, mee ka ịdọ ọdụ Ahitofel ghọọ ihe nzuzu. O ruo na mgbe David bịaruru elu nrigo ahụ ebe ọ na-akpọ isiala nye Jehova, lee, Hushai bụ onye Akait bịara izute ya, ya na uwe ya dọwara adọwa na aja n'elu isi ya. David wee sị ya, ọ bụrụ na ị soro m gabiga, ị ga-abụkwara m ibu. Ma ọ bụrụ na ị laghachi n'obodo wee sị Absalom, ohu gị ka m bụ eze, dịka mụ onwe m bụ ohu nna gị mgbe m gara aga, ugbu a mụ onwe m ga-abụkwa ohu gị. Ị ga-emebikwara m ịdụ ọdụ Ahitofel. Gị na ha anọghịkwa n'ebe ahụ, bụ Zedọk na Abiata na ndị nchụaja. Ọ ga-erukwa na okwu ọbụla ị ga-anụ site n'ụlọ eze, ị ga-egosi ya Zedọk na Abiata bụ ndị nchụaja. Lee, ha na ụmụ ha ndị ikom abụọ nọ n'ebe ahụ, bụ Ahimaaz nwa Zedọk na Jonatan nwa Abiata. Site n'aka ha ka unu ga-ezitekwara m okwu ọbụla unu ga-anụ. Hushai bụ eze enyi David wee baa n'obodo Absalom bakwara n'ime. Hushai bụ eze David wee baa n'obodo Absalom bakwara n'ime Jerusalem.